na mma anyị eburukwala n'ọlaghachite azụ dịka anyị gwara gị anyị na-alaghachite azụ ịma na ọ na-abụ na mgbe ọbụla anyị nwụchiri ihe dị iche na adị a na-enwe mgbanwe n'ọnọdụ ọbụla ma na ndụ ma n'ụlọ ọrụ ma ebe na-azụ ahịa gị nke bụ eziokwu bụ na dịka m gwara gị isiokwu anyị tọọ ọnụ n'akwụkwọ anwụrụ ọkụ ekwenyere m n'eziokwu dịka ịgbanyere ya bụ egwu you love me too much ekwenyekwara m n'eziokwu na Chineke hụrụ gị n'anya atapịarala m gị ya ime egwu ahụ bụ Igbo ọ bụ Igbo nke bụ eziokwu bụ na ịghọtala ya Chineke hụrụ gị n'anya karịa dịka ị na-eche kwenye ka ịhụnanya ahụ hụrụ gị ma ọba anala enwe echiche gịnị ike nke mmachi kama kwenye n'eziokwu na ọ gaghị egbochi gị onweghị ihe ga-amachibido gị iru ebe ị chọrọ iru onweghị ihe ga-ejide gị iru ebe ị chọrọ iru ọ gwụchala gị nwa na onwe gị nwere ike ime onwe gị ị ga-eru ebe ị chọrọ iru ya bụ eziokwu ihe nchọkwara ileba anya bụ ka m sụọ ya na Sunday stop limiting yourself hapụ ị na-enye onwe gị ihe mmachi anala enye onwe gị ihe mmachi onwe ihe na ị ga-emenwu onwe nke na ị gaghị eme ịma ọ na-abụ mgbe ụfọdụ mlegide ọtụtụ ndị mmadụ anya onweghị onye Chineke kere n'elu ụwa na onweghị ihe Chineke tiri gị n'ime there is potential in you o nwere ihe nọ n'ime gị only that nwanne m ịchọpụtabeghị ya ụbọchị ị ga-achọpụta ya ị ga-ama na o nwere ihe nọ n'ime gị ihe Chineke jiri tie gị n'ime Chineke jiri mmụọ nke non-limitness tie gị n'ime ebe ị ga-agbaru dịka m gwara gị iruo n'ogogo nke mbụ gị hụkwa na ị ga-anọ ebe ahụ na-ahụkwa ọzọ iruokwa na nke ahụ gị hụkwa na ị ga-anọkwa ebe ahụ na-ahụ ọzọ ihe na-eme gị ya dị ka ị nwere njedebe bụ ibidobeghị ibido ha ala gị mara n'eziokwu na onweghị ihe ga-egbochi gị ọ dịghị ihe ọ bụ ị gadịghị abụ ihe mmachi ị hụrụ ihe dị na power of limitation a ike nke mmachi maọbụ njedebe ọ dịghị ihe m ga-ekwucha taa nke ababa nke mbụ ya mgbe anyị ga-abịa na agba nke abụọ ya gị mata n'eziokwu enwere ike ya bụrụ mkpịsị ji mkpịsị ahụ nwere ike duru gị ruo ebe dị anya kama n'ọbịghị ọ dị chọpụta ihe Chineke chọrọ dị bụrụ n'elu ụwa ịchọpụta ha ala ya gị mara ote ya nọ na onweghị ihe ọbụla nke ga-egbochi gị ihe kere eke na ezinụlọ na-agadịghị egbochi gị maka ọ na-eju m anya ụfọdụ asị na-ekela ha ekere gị onye kere gị onye na-eke gị ọ bụ ya ji ndụ gị ọ bụ ya ji ọganiru gị ihe ndị a niile dị n'aka Chineke ọ bụ ya mere o jiri bụrụ oge amara maka ọ bụ amara ya ga-eme ka ị dị ndụ amara ya ga-eme ka ị gaa n'ihu ma ọ bụghị amara elekwa n'ihe ọzọ ga-abụ kwenye n'eziokwu na ọ bụ ụka amara maka ikwenye ha ala Chineke duru gị ruo ebe ahụ ị ga-eduru ị kwesịrị bụ believe in positivity kwenye na apụrụ ime ihe niile ọ bụghị nke agaghị emenwu ya echeghị m ma ọ ga-adị isi echeghị m ma m ga-eru ebe ahụ echeghị m ma m ga-alụwu nwaanyị ndị ahụ nọ n'ime ya ha nwere isi abụọ ọkwa mgbe kere mmadụ ka ekere gị o kere ndị ahụ n'oyiyi nke ya ka ekwa gị n'oyiyi nke ya ọ bụrụ na o mere ka ndị ahụ si n'ọnọdụ ha na-apụta gịnị ga-eme ị ga-apụta na nke gị ọ bụrụ na o mere ka ndị ahụ ruo n'ogogo ha chọrọ gịnị ga-eme ọ ga-eme ka iru n'ogogo ha chọrọ saa ahụ bilie n'oche ahụ pụọ taa ị ga-ahụ ihe ngwa ṅaa m ntị ana m asị eluigwe ga-emeghere gị n'ihe ọbụla nke ị chọrọ inweta taa ngwa tienụ n'aha Jizọs amen otu ahụ ka ọ ga-adị ọ bụrụ na ị kwenye ha ala ma onwe m ekwenyela dịka m kwenyere ọ ga-adị otu ahụ oge amara mmatakwa na ọ ka bụkwa n'isi mbido telivishọn bụ ebe a si ewetara unu ya bụ oge amara ịchọwa anyị chọrọ anyị ga-anụ na ọgwa na sonyere anyị na soshal midia anyị Facebook nke anyị na-akpọ ihu akwụkwọ ị ga-enweta isi mbido ọ bụ na Twitter nwannụnụ na-agba ama ma ọ bụ chọọ ị ga-enweta isi mbido Instagram ndị ọ dị ọsịsọ ebe ọ dị mkpụmkpụ ị ga-enweta isi mbido ka ịkwana ihe ọ ga-abụ ị na-elekwa ebe ahụ na o nwekwara akara ekwentị na-aganị ma ọkwa ebe ahụ ndị isi mbido ga-aza gị onwe gị ihe na ị gaghị ahụ nke bụ eziokwu bụ na oge amara ọ bụ ebe a wụsịrị ọnwa maka asị na onye na-amaghị ebe ebidoro anaghị abịa ebe ọ ga-eme gịnị akwụsị kwenye ka mara Chineke duru gị gaa taa ọ ka bụkwa m onwe mbụ Kirie
Imo ụwọm Afrịka dịka anyị na ha ala ya bụ egwu na-atọgbu onwe ya nwanne m nwoke Franklin Edwards ebe o tiri ya bụ egwu ya si onye makwana ma ọ bụghị Chineke onye ma dịka na ha nụrụ ya bụ egwu echefukwala izu ụka ọzọ anyị na gị